There one Oke Ite Ezinwa ready. Oke Ite. Aka original Oke Ite. Oke Ite. Oh, ha for lose. Okay, we are. Oke Ite number 1. I na work it on Kai. Daron. Boy on Arishana. Follow me. Oh, now I can't back and water. It was that. Only I kept quality for never quality. Man, you better do. Besi majuleju. Oke Ite Ezinwa Anaedo. Oke Ite. Original Oke Ite. Ndị ọganigwe. Ọdụgo ka ọ ya adụ. Ahụ nkwasara aka tata ka anyị nọ na ya. Ekenekwara m ọnụ. Demenụ ife ọma na-eme. Ife ọma na-eme. Nkwasara aka na Obi Ezinwa Anaedo, saraka Ndị Mmiri. Agwa gị bịa merụ Ndị Mmiri saraka, bịa merụ ndị otu saraka, bịa sielu ndị otu ite, bịa kụọrọ fa nri ka akọtawarụ gị ife ọma. Bịa kụọrọ mmụọ nri ka mmụọ kụtarụ gị ife ọma. Na agbakwa n'aka achụ ife na-ata arụ. Anaghị agba aka achụ uru. Ife ọbụla bụ uru, ada agba aka achụ ya. Ị ga-eji ife n'aka wee na-achụ uru. Maka na onye na-atụfu ha anaghị atụ ụta. Ọ yi tụfu iwe atụ ụta. Ọ wee kụọrọ mmụọ nri, mmụọ wee kụọrọ gị. Ụwa akwụkwọ maka ndị ma secret ụwa. Secret ụwa anụnwa nwere secret eji ebie, mana ndị mmadụ secret. Yesterday o nwere nkụzi nyere ọnụ. Ememe na video dịkwa ya ede n'atịkụ. About 3 things ị ga-emelụ mmụọ to become outstanding. 3 things. Ga gụọ that article ndere yesterday. Ọ dị na my page, ọ dịkwa na my TikTok. Go and read it. Watch the video. 3 things. O wee bụrụ ya. Ka ọ bịa m n'ọfụ. Ọ na-afụgo Oke Ite anyị na-esi. Oke Ite. Ọ nke a wụ original Oke Ite. Esichi ya kịta na onye ahụ na-erie nya afọ eju onye ọbụla. Ọ dịka Oke Ite anyị na-esi na be ya na be m ebe a na Obi Ezinwa Anaedo. Anyị na-eme Oke Ite. And ọ na-afụgo ya. So ekenara m ọnụ. Onwe onye sị na Oke Ite adịla mma ya bịa na Oke Ite nke anyị adị ya mma. Mgbe o ghere kịta anụ wee kuru ife fọmiti bunye gị rie ya na ụtọ ya. Oke Ite nke a na-eri ya eri. Oke Ite anyị na-esi n'obi a wụ nke a na-eri ya eri. So darun. For all ndị niile na-participate na today's saraka, congratulations maka na ife dị mma. Massive testimonies. Massive awele. Onwe ọkwa na-awele karịrị saraka. Ada ama aka. Onwe ha awele karịrị saraka. Na mi Ezinwa tọkam. Ada ama aka. Ịma ya aka ya agbajie. Ịfụrụ saraka. Onwe ha awele n'ụwa aka elu. Darun. Magazine. My name is Ezinwa Anaedo. I come for the total restoration of ordinary na omenala Igbo. Ka emesịa nụ, ka ngosikwa na Oke Ite anyị ọzọkwa. Na dị Oke Ite ihe. Ifụrụ ya? Ọ dị Oke Ite dị ihe a. Ifụrụ ka ọ na-asụ kwụtụkwụtụ. Oke Ite.
ọ ka ọ dị